So anyị ebidogo nri anyị esichegie. Wow! Ọ bụ ofe eli ka anyị kọ na-enyi ya. Ibute iweta obere nri. Anyị na-eli healthy diet. Ọ bụ ya ka anyị ji na-eweta nri. Ụmụnne ka anyị bidoliwe. Ihe anyị ji na-ewetara unu healthy diet ya bụ ka onye ọbụla wee nwee ike nwee arụ ike. Nne anyị ifu na anyị siri ejoko ọtụmụrụ atụmụ ọka dịkwa fresh. Ihe anyị ji ewetara unu nye bụ ọnọdụ arụ ike. Ikulu nnukwu ofe iwere obere nri unu n'anya ndị m pempe ofe riri nne. O wee bụrụ ihe eji sie nye bụ mgbọrọdị ya na ọkazị na ụgụ na spinach. Yes, ọ bụ ya ka eji sie nye. Ejikwa periwinkle sie nye were azụ ọkpọ nkụ. Eji azụ ọkpọ nkụ sie nye. Jikweli fresh fish sie nye. Were anụ ewu sie nye. Nke bụ ibili nye anụ na azụ. Ọ na-adị ezigbo mma n'arụ. Ihe a bụ ọgwụ ọbara. Nwanne m ike na-eji achọ ọgwụ ọbara vitamin D na C na kwe na-enye ebe a. Ọ bụkwa oke nwoke ego ka iji ga-esi ụdị nri ya mba. Ọ bụ ịmara hazie nyefe ezinụlọ gị. Kedu ụmụ nwaanyị bịa n'ebe a ka anyị kpakọrịta ụka. Unu n'anya unu fụ ka m si eli. Ụtọrị nne m na ezinụlọ m olichego nke ya. Papa nnekwu imere ọfụma gabazia papa ahụ. Ihe a bụ ọgwụ ọbara. Ọ bụrụ na ị nara eli akwụkwọ nri ị ga na-ebido taa liwe. Maka ndị na-atụ akwụkwọ nri egwu ị ga-ebido taa liwe akwụkwọ nri. Ifu m ka m na-eli ya ibido liwe ya. Maka gịnị? A sị na onye ghara ndụ kpaa akụ onye ile elie. Ụmụnne ị ka na-esisa ofe egusi. Ihe esikwa ofe egusi ọ dịrọ njọ ewunye akwụkwọ nri. Mana ihe na-esikeli ịkpata ụmụ akwụkwọ nri a ị na-elikeli ya karịa ofe egusi eghere eghe. Ihe na-elikeli ọkọrọ itinyeli ekere m. Ihe na-elikeli ọkọrọ. Ihe njikwa agwa unu ihe a bụ ọnọdụ arụ ike. Mmadụ ejiri arụ ike egwuri egwu. Ha si ịghara ndụ kpaa akụ onye. Nke bụ kanda. Eji kanda mma afọ anụ ma roundabout ya ma tọwel ya. O nwere ụdị anụ ịma mfu n'ihe ya. Ihe a bụ assorted. Nke bụ tọwel ya. Ọ bụrụ maka anụ ka m na-ekwu ma anụ ọdụ ya ma ọ dụrụ ya. Ihe ndị afta bụ akwụkwọ nri. Maka gịnị? A sị taba akwụkwọ nri dịka ewu si ata nri ka arụ ghara ịya gị. Arụ ya dị ị ga-eje nkwụ ụlọ ọgwụ je gbaa kaadị gbaa tiketi kwụgharịa wee die na bed wee nala ntụtụ na-agba gị na-ebe na-eme ị ga-eme nkwe. ọsọ gị blue millionaire ego gị ga-agwụ
ma ọya shuga ma nwa amili ya gị ma ọ bụ ọya ọbara mgbali elu ya gị osi na ya baa na kidney failure, liver disease, heart disease. Ị ga-emenwukwe ọsọ gị bilimili. Ndị be anyị ka emesịa na kesaa na ndewo.